ịbịakwa na ebetete aha nwere anyị si nwekwa ihe nwana abụ ezi na ibite. O nwere ebe na-atọ mewere ibite, nwee ebe isii mewere ezi. Ndị ahụ mewere ibite bụ agba, ụla na ezi agụ. Ndị ọzọ isii ndị ọzọ niile mkpọbụrụ na ha wee wụrụ ezi. Ibe n'ele Chineke si emere ihe nke ọ dịkwa ka ezi na ibite ahụ ọha ha anya na ọnụọgụ eziokwu na ndị ada ebe na-esi ndị ada ebe na-atọ, mana n'ọnụọgụ ọ dịka ka Chukwu oji nọ nwee kewaa ya ndị ahụ ezi ndị ahụ ibite. Ị bịakwa na mmekọ maka mmekọ na onwe ndị ha na ibe ha na-emekọkarị site na mbukọ ọnụ ma ọ bụ imekọ ma ihe ọnụ were dịrị gabazie. Iwu na o nwere etu anyị sikwara nwe ohewa na-ese ohewa na-ese ahụ bụ eresi emekọta ihe ọnụ. Nweghị onye nwe ibe ya, nweghị onye wu agwara nga eresi ịtọ na ha esiri tọ ka o siri dọ. Mana ihe nwa na-ese ahụ bụ ihe dịka mgbe ndị ọcha bịara ha siri na jiri ya rụọ ọrụ. Ụla bịara kwuru iche, agba na ezi agụrụ kwuru, ụmụchi ya na aba omume kwuru, ụmụchi na ihe ọkpara kwuru, ogbo na nkọrọ kwuru, ọ dị ise. Onwe ebe eji achọba esi ibe ihe dịka ndị budo ọjị kịta, onye okpo bute ha ọjị, onye nnagharị anya onye oje na-enwe onye nkọ. Ọ bụrụkwara onye agba butere ọjị, onye ezi agụ redoro gabazi. Ya na-enyere anyị aka n'ụdị nke ya. Ọ bụrụ na ị na ekwuru abịa anya n'ụdị ebetete, ị na ya anya na o nwere ihe nwa na-ese dị na ya ndị ọcha ji rụọ ọrụ, ma ị na ya anya na o nwere ezi n'ibite. Odone ha anụ ya ka o ji ahụ ibe dị ka mụ na onwe m abịagoro chi ego ebetete. Nne ihe ihe na mee ihe ego ehiri na ise, mee ihe ise ehiri na ike naanị kachacha mgbe ọbụla nna afọ a ka o wee bụrụ na nna aza aha m. Ọ dị ka nke a nọ n'ụlọ kịta ise ka o ji adị ma ọ ebe ịghọtara. Elenụ ka ekwuru ebe siri do esitụkọwara maka ekwuru ọbịa. Anyị nwere omenala dị iche iche magburu onwe ya. Ịgbamegwu anyị dị egwu. Ekwuru abịa nwe ha obe ekwuru abịa nwere akpa ịgbọrọtọ, anyị na-agbata egwu ọfụma. Ịnwe aka ekwuru abịa fụtara egwu onwe onye na-akọ ọkọ obe maka ọdịiche. Iburu egwu ekwuru abịa jee akwamozu ma jee ihe ọbụla dị iche iche na akụkụ Igbo niile ma ọ Naịjirịa niile, onwe onye na-akọ ọkọ ma ha na-akpọ egwu. Ejiri mara anyị nwere weta mmasị onyinye pụrụ iche na agbamegwu, ma ịkụ ya akụ, ma ịhụ ọja dị na ya, ma ibe ndị ọzọ ma nke a na-agụ anyị redorogabazie. Anyị na-ekele Chukwu maka nke ahụ. Oriri anyị nakwa ada ụda anyị na-erigasị n'oriri dị iche iche, nwere nke na-achọ ka ụmụ anyị enwe ndị ahịa na mụ na ndị na-adụmọdụ na otu igwe anyị welite anya. Nwere nke a na-akpọ etirita, anyị na-ekwe anyị welite omenala dịgasị iche iche. Anyị nwekwara omenala mmọnwụ ma ọ bụrụ onwe anyị nwere achịkwu na ndị na-ekwuru ebe ka a na-akpọ achịkwu uru eji mara kacha bụ ọmarịcha egwu ha na-agba na ụmụ ọrụ dị iche iche ha na-arụ n'obodo. Omenala anyị amaka, mana nke kachasị nke bụ na anyị na-anabata ndị ọbịa, anyị na-anabata ndị mmụọ, anyị na-ahụ nwere ịhụnanya, anyị na-egosiwaga onye ọbụla siri ekwuru ebe ga anyị nwere ịhụnanya. Ọ ya kpatara onye ọrụ ebe bịara ọrụ na ekwuru na Agụata na niile ọkpọrọ ndubere bịa emeghe transfer, ọ naghị akpọ ndube ya afọ, ọ naghị akpọ ndube ya afọ, anaghị akpọ ndube ya esi obodo ya afọ. Ọ chọta ụmụ dobe ndube maka ọ mara na ahụ ji erube ala, ahụ ji ajụ ha oyi. O jigharịcha mgbe ọ na-ara ezumike nka, ọ bịazi kwuzie ka na ha na ya ekwuru. Ịnegharị anya ịhụ na dịrị ka